ndị be anyị bịakwanụ ka unu nụrụ nke na-eme ebe a na nwata nwaanyị unu na-afụ n'ife onyonyo a ka a na-akọwa na nwanne ya nwaanyị mụrụ nwa senior sister ya ewee kpọzie onye nke anụnwa ka ọ bịa ka o soro wee nye aka wee nekwanụ nwanne ya nwaanyị ọmụgwọ. Ọ bụrụkwanụ onye nwa ya ene ọmụgwọ na mama fa abịagokwa nọọ ka onye nke anụnwa wee soro wee nyere mama fa aka wee na-esi mmiri ọkụ wee na-ejegasịkwa n'otu ozi maọbụ ozi na-abụ n'ọkwa ya ka eji wee kpụ ya ka ọ bịa nyere mama fa aka na amadịrị na onye nke onu na-afụ ebe a n'obu ife ọjọọ n'obi wee bịa asịkwa ọnọdụ ahụ 14 14 years o and na onye nke ọ bịakwanụ ka onye aka wee soro wee n'ọmụgwọ n'ọkwa half sister ya ka ọ bụ ofu nne bụ ife mụrụ fanabụ kama na ọ bụlọkwa n'ofu nna bụkwa na ife ji fanabụ ewee na-akọwa na ka ọ bịaziri ya bụ ọmụgwọ ewee si ya na ya ji esie nri ka onye ọbụla rie nya bụ nri o jere isi ọ bụlọkwa sọsọ onye nke mụrụ nwa ya eso wee ri nya bụ nri na mami ya sokwa wee bịa ọmụgwọ mami ya esokwa wee ri nya bụ nri ọgọfa nwoke ya esokwa wee ri nya bụ nri na ndị ọzọ nọkwa n'ụlọ ebe ahụ na fa ya esokwa wee ri nya bụ nri ya gwara ya nya jee sie n'ọkwa ya ka nwata nwaanyị a jezi ka o jee sie nya bụ nri wee were ọta apịapịa ọgwụ oke ka o sichalụ nri ka ọ wụnyere nya bụ ọgwụ oke n'ime nri wee buru wee bi nwanne ya nwaanyị mụrụ nwa ka o rie. Nwanne ya nwaanyị ejezie ka o tinye nri n'ọnụ ife nwa wee na-esi unu nwere onwe ndị na-anụ isi nwee ndị agha anụ isi onwe onye ya bụ gafeghakwa n'ebe a ọnụ gị isi nwanne ya nwaanyị si mba na ife a na-esikwa ọta apịapịa na ọ na-esi ọgwụ oke na si kedụzi ife ọgwụ oke na ife ọgwụ ọchịcha na-achọkwa n'ime nri ọ na-eri na ya ama nlikwa na ya bụ nri na-esi ọgwụ oke ewee kpọzie onye nke anụnwa siri nri wee na-ajụ ya ajụjụ na ya kedu ife o tinyere n'ime nri anụnwa si na ya kwuo eziokwu o kwelokwa ekwu ewee sizie ya gịnị na oyi ekuru nya bụ nri ka o rie o wee kwechiri wee sịkwa na oyi eri nya bụ nri ebe azịkwa ka ọ nọ wee taba n'ọnụ wee sị na ọgwụ oke na ọgwụ ọchịcha bụ ife ọ wụnyere na nri wee binye nwanne ya nwaanyị ka o rie ka ọ nwa ndị mmadụ nọzi wee na-asị ọ na-abụ na ọ chọrọ igbu nwanne ya nwaanyị ka ọ nọchie ka di nwanne ya nwaanyị nụbụ ya ka ọ gịnị ebe ụfọdụ nọ wee na-asị na ị na-akpọtakwa mmadụ n'ụlọ be ọ bụ nke nne mụrụ goni ya n'afọ ọ bụ nke nna mụrụ goni ya n'afọ ọ bụ nke akpọtalụ na uche udokwa ya na o nwere ozikwa onye obi dị mma na-enweri ike ọ bụrụri na-etego nwatakịrị nwaanyị a buru nwanne ya nwaanyị iwe n'obi nwanne ya nwaanyị amaghọ o wee na-achọzi ohere o ya eji wee mekwana ya anya bụ ife nwa 14 years kedu ife ya na ya na-azọ onye orugwe inu di kedu ife na-ewe ya ọ na-abụ na mama fa mụrụ fa akafụ onye a n'anya hapụ onye nke a ji wee na-ewe iwe nwekwe na ife mmadụ anyị afọ ụfọdụ nọzi wee na-ekene Chineke na kọmentị wee sị thank God ka nwanne ya nwaanyị nwee eribeghị nri nwanụ na aka akparugo onye nke anụnwa ka o jezie wee kọwaa anya bụ ife ọfụma n'aka ndị uwe ojii odunu ka ya kpujie n'aka ndị uwe ojii ka ya eme nya bụ ife na famili na famili ka e werụkwanụ nwaanyị wee kpezie nya bụ ife odunu ka nwanne ya nwaanyị na ọ ya kpọbatakwa ya n'ụlọ be ya ọzọ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ ụnụ afọ na onye agha abatazi na o bughọrịa ezigbote ife n'obi o bughọrịa ife ọma n'obi na ofe ife ya egbu nya bụ nke nwaanyị na oyi edapịara etinye gbuo ya ka ọ nwụnyụ anya ọkwụ ntu a ka ihe eti nọrọ na-agagharị ihe amarị na agbụsị na-agbagha ọnọwụ n'akwa na ụmụnne na ụmụnna ka eji wee na-ebute gị agha ọkwa efu ya nwee ụmụnne bụ oke amoosu ya bụ na ife ọjọọ melụ nwanne fa na-enyefe aṅụrị kama na ife ọma melụ nwanne fa na ọ na-ewefe iwe mana ife ọjọọ na-eme nwanne fa obi ya na-atọfa ụtọ sọsọ ndị ya afụ ya na fa na-akpa nkata abụ ndị fa na nwanne fa dị n'ilo ebe ahụ ka ọ na-abụ ọnọrụ o mesapụ ahụ wee na-akọ nwanne ya maka ọma na onye nke ahụ ya na nwanne ya dị n'ile ahịa akọrọ nwanne ya nwanne ewu na-eme etu a okwu oke amoosu ka ọ bụ ife ọjọọ merụ ọ na-enwe aṅụrị okwu oke amoosu ka ọ bụ zebekwa ya ife ọma merụ iwe a na-ewe ya okwu oke amoosu ka ọ bụ zebekwa ya ọ bụrụ na nwata nwaanyị a riri nne ya kịta okwe ntu a ka o ya esi wee hapụ nwa ọ mụrụ wee nwa na ọ kpọtara nwanne ya n'ụlọ biya tụfiakwa yesterday na him poison their food poison mama poison everybody for us poison the food. Sit down for ground ogun dey kill you. Sit down for ground sit down for ground sit down. Sit down. You want cause katakata for family, you cause katakata for family. Devilish heart. You come outside now. Nobody will come outside. You gotta say you be dead.
Who's here?